Aha ụmụ anụmanụ. Ka anyị bido. Mbara, mbara. Frog, mbara, frog. Arịrị, arịrị maọbụ esu, arịrị, esu, millipede. Arịrị, esu, millipede. Awọ, awọ, toad. Awọ, toad. Agbara idide or idide. Earthworm, agbara idide. Earthworm, agbara idide. Earthworm. Akụm, akụm, hippopotamus. Akụm, hippopotamus. Some people call it akụm gbawara ụgbọ. Akụm gbawara ụgbọ. That is akụm that breaks a ship, showing how powerful it is in the ocean. Akụm gbawara ụgbọ. Hippopotamus. Nchi, nchi. Grass cutter. Nchi. Grass cutter. Mkpu, mkpu maọbụ akịka. Termite. Mkpu, akịka, termite. Ngwere aghọ, ngwere aghọ. Alligator. Ngwere aghọ, alligator. Otiọkpọ maọbụ ololingolo. Praying mantis. Praying mantis because it keeps the hand as if it is praying the way it keeps its hands. But we see it as if it is boxing. The same way they look at it and say it is praying, we look at it and say it's boxing. Otiọkpọ, praying mantis. Ụgbana maọbụ chekeleke. Ụgbana maọbụ chekeleke. Cattle egret. I could remember when I was a child, we used to sing, chekeleke nye mbọ ọcha ka i were oji. Chekeleke nye mbọ ọcha ka i were oji. We actually believe that singing this, the egret will give you white fingernails and take the black one. Can you imagine that? Ụgbana, chekeleke, cattle egret. Ụkpara maọbụ ụkpana. Grasshopper. Ụkpara, ụkpana. Grasshopper. Mbe mmiri, mbe mmiri. Water turtle. Mbe mmiri, turtle. Agbakụrụ nwoke, agbakụrụ nwoke. Centipede. Agbakụrụ nwoke, centipede. We call it agbakụrụ nwoke because of the myth that says if it stings the man turns into a woman, and vice versa. Agbakụrụ nwoke, centipede. Ọzọdimgba, ọzọdimgba. Gorilla. Ọzọdimgba, gorilla. Ebiogwu, ebiogwu. Porcupine. Ebiogwu, porcupine. Nshịkọ, nshịkọ maọbụ nsịkọ. Crab. Igwurube, igwurube. Locust. Igwurube, locust. Ịsha, ịsha. Crayfish. Ịsha, crayfish. Egbe, egbe. Kite, the one that feeds on chicks. Egbe, that dives just like hawk to carry chicks. Kite. Ejune maọbụ ejuna. Snail. Ejune, ejuna. Snail. Ebu, ebu. Wasp. Aṅụ, aṅụ. Bee. Aṅụ is the one that produces honey. Nkakwụ maọbụ nkapi. Shrill. Nkakwụ, nkapi. Shrill. Edi, edi. Some people call it ediora because it sleeps a lot. Ediora. Civet. Nkwọ, nkwọ. Hawk. Nkwọ, hawk. Enyi nnụnụ, enyi nnụnụ. Ostrich. Enyi nnụnụ, ostrich.
N'ebe a ka m ga-ewetazi ọmụmụ ihe nke taa aha ụmụ anụmanụ. Don't forget to share, view and subscribe to my channel Easy Igbo with Ngozi. Ka emesịa ka ọ dị oge ọzọ.